fire fortego. Onye anyị na-achụ nyanwa ewe. Egwu dịka otu o si wee dị here now ọfọ anyị dons Duncan Might na Zubi bịa gochapụrụ egwu nke anyị ge na-asị unu nnọọ because na ndị Igbo ba ife anyị ji eje bụ ọfọ ife anyị ji eje so that anyị na-eji anyị maa na aka anyị dị ọcha onye chọtụkwa anyị okwu except na gị nwe na onwe gị aka gị adịghị ọcha onye ọbụla aka ya adịghị ọcha aji ejikwa ọfọ aga ị na-agakwa on your own. Na-asị unu nnọọ na-asị unu na m erutego time ahụ erutego mgbe m ga-let the cat out of the bag ka m gwụ na ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Okay, gị na mmadụ na-emekọ ihe somehow ihe eme ka anyị wee ya na ihe na-eme ihe eme gụọ na onwe gị bụ nke nwoke ị marọ na enyi gị nwaanyị nwee nwoke ọzọ ọfụ nke nwoke ahụ probably under 3 months or 4 months maka onye email HND ịkwụrụ ụgwọ HND mepelies and that means unu anụgo for like unu ayigo for like 2 years or 3 years mana onye nke a na probably na ya meet under 3 or 4 months okwubo okwu ọnụnụ ọ bụla gị bụ nwoke a ka ihe ị ga-eme as onye na nwaanyị nọgo for 2 years or 3 years then ya nwa na onwe na-akwadozi di n'isi go maka na gịnị aka na ihu ka na-emekọ ihe as nwoke na nwaanyị ka ihe ị ga-eme na notice ihe dị otu a cheta na nọ na YouTube na Vote Odenigbo sonyelu m ka ị like engage subscribe to my channel ọ bụrụ na ị na-ege m ntị right now subscribe to my channel ọ bụrụ na ị na-afụ m okay ọ dị very important maka na onwe ebe anyị na-enejela anya onwe ebe anyị na-eje onwe ebe anyị chọrọ ịnọ and anyị ejebedi anyị akwabe anyị amatabeghị beans amata anyị ka na-ede list ka anyị maa ihe ga-eso beans wee bịa. Hello. Good evening. Ka ime? Ngozi from Emene. No, Ngozi gaa n'iru. Yes, ọ gwara ya na ọ ya. Nna anụ ị na-ekwu. All right, thank you so much. So us na ọ bụrụ na nke nwaanyị continue je nụọ nwoke ọzọ n'ihe ọ bụla nke nwoke kwuru n'isi ya na ọ ga-ele. Hello.
Good evening. Keke ime. Afọ gị bụ gịnị? Nze from Eke Obinano, no. Eke Obinago, no. Gọvanọ gwara eme ya ga-anụ ya tupu ọ na-akwụrụ egwu ya niile ọkụ ya eboro ya salon nke nwaanyị gasị ogige nụwa nwoke ọzọ diga emere ihe kwesịrị imetụta isi ọghọ nwere onye ọ ga-ahụta bụ ọgba ya ọnụ na ọ ga-anụ dibede ịmụ nwa gasị arụ onwe nwe ka ọ ga-esi mee ya rie diga ya nsogbu ihe anyị na-ekwesịrị na-akụzi ụmụ nwoke nwaanyị ya disappointment nwoke ejemepụrụ nwaanyị chọp na ndị nwebere ihe o mere n'isi nke nwaanyị eweta ego ji arụ ọrụ ego wetara ego na-adịghị ọmọmị ya site nwoke obodo oyibo na ọ ga-anụ ya ihe niile a na-eme na fim bifo a na-akọ stori ndị mmadụ echefukwa n'ime ihe ebe ụfọdụ gara adakwa mbụ ọlago mgbozi ahụ. Alright, daalụ sị n'ihe nke nwoke mere na o metere ya ontose na ụmụ nwanyị mana anyị erika. Alright, so ajụjụ m na-ajụ tata bụ na ọ bụ nọ gị kedu ife ị ga-eme as nwoke, ọ bụ nọ gị kedu ife ị ga-eme as nwoke, maka na ya bụ ife ịmagolunu na o nwere ka o si wee madị nwoke kwuere gị ụgwọ school fees mepeelu gị shop ọ bụgodu na agwara gị na aya anụ gị ị na-ana ego jụrụ ese